Ee, nwanne m ị ga-ekwe ka aka ọlụ gị ka o si mee nwanne nganga Igbo ọwụchigo nwanne m ka isi eme ya na bias ide nwanne by onto by that way na nwanne cheki ide na onye jos na-etinye alụ n'ogbe na ọtago nwa jos si by ogbe ndịda na-agbagote nwanne na-afụ ka men na-emela onwe ha magic ọtago men ma ndị na-ịmago mmemme kalịla ebe niile mụ na-asị ka ife na-emezi ka ife ọntinyelu ha alụ ọntinyemekwa saịdị a ka m bachalụ ya na nso mba ọtago bias ide based on na a na-agba return na mgbede nsị mba amụ abudogodo iru tinye ilu n'ime ogbe tinye ilu by park ịghọtago load 1 or 2 motos mmezue by 7 ka mmeke sure na egocha mụ adịgo by mgbede mụ etinyezi alụ ndị ntinye alụ n'ogbe na ịghọtago na abanye aja na ala aja oye na ị ga-ekwezi ka aka ọlụ gị ka o si mee nwanne nwanne abụla ugbu a ka ịgbalite redio gị ma ọ bụ ịmago tinye isi n'ebe ị na-anụ olu m na ọka bụ nganga Igbo na-abịarụ gị every Tuesday, Thursday na Saturday na Hot 93.3 FM Lagos ebe anụ ka anyị na-anọ wee na-ewechala ya bias ide n'ime ogbe na n'ịmago ka anyị si eme ma bịakwasị gị ka o si adị na ịmago ka o si adị mana nke taata nwanne o nwere ka o si wee dị onwe ka o sikwa wee dị mụ ajọs nọdụkwa by kunkom by alone kwọ ntu ma na alone n'ebe a based on na ego jos tinye alụ n'ogbe ka o chenjie injin oil na-agwanụ gị steady na anọkọtakwa anya amụta achenjie injin oil maka ya ma emegide ọkụọ injin ghọtago so ego banye n'ime ogbe ka o chenjie injin oil ọnya ka o ji wee sị na ya me ntinye nwa alụ tata mmụọ asị ya asa na ife ada eme na ọlụ bụ ọlụ anyị ka mmụọ tinyekwa alụ gị alụ baya si ide ghọtago based on covertins mmụọ tinyekwala alụ hie nwanne sọsọ mụ na gị ga-anọ nwanne ka anyị chịkọsịa ya ọnụ ka anyị lụkọsịa ya ka anyị maa ka o si adị na ya ghọtago ee adịte ị mana nna agwa gị by every Saturday n'ebe a mgbe ọbụla m tinyere alụ nwanne ofu original m na-apịa gị by OT way na by 30 state and capital mụa na-ebu abịa here based on state ife nna agwa gị bụ steady on weekend to na nwanne megharịa na-alụ na nwanne tụọ mmanụ n'injin nwanne megharịa ala ịghọtago by agbakasịkwa nwanne onwekwa ebe ebu ego ebe ego a na-achụ like this onye ọbụla na-ada ya ti onye ọbụla na-ekwogharị nwanne ịchụkata ego nọdụ anyị rie nri nwanne chekigodo ebe ịnọkọta na-anụ na a very good day nke nwa anọdugodo anyị like this nwanne ime ọ dobelu gị ya ịnọdugodo nedo onwe gị anya they tell you na onye dị ndụ na-agbanụ mbọ na ịnọ ịtụkwa onwe gị mmanụ ọfụma cheki ya onwe gị they tell you life ka na-agwa gị maka na ịgbagide mba anụ nwee chi niile asị na ọ nwere ka nwoke si wee jebezie nwoke ji wee nwee banye emergency afọ ozi nwoke achọọ ya afọ ya nne ka ọ ga-esi wee dị na ya maka na mgbe a iluo na be Chukwu sef mgbe a sef ga na-asị onwe nna ka ezi ka o si wee dịzie elu m like this na mgbakwalu mgbu n'elu ụwa nwanne cheki ka ọ ga-adị anọkọtazi asị na ibicha ndụ n'elu ụwa gbaa mgbe ka m ji agwa ebe ya asị mmeri wee nwanne banye onye obodo m bụkwa banye jolly wee nwanne ọnwa ka o si dị weekend so ni neta onwe gị anya nwanne iriwagodo ọnụ abụrụ azụ epigbuo nna ọbụla ọkụkọ ka a ga-egbu olu ga-atọgbuo olu gị ife ada eme na nwanne cheki ya mkpọ gị ngwa ga-akụ aka ege ntị anọkọ ọnụ etikọ ya ọnụ nwanne ọ na-agba ofufu live and direct ịmago ka o si adị every Saturday nwanne nke anyị na-eme ihe on Saturdays bụ nke anyị kpọrọ egwuregwu gwam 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 adịteyo gị bụ nwa afọ Igbo efilizi na ime nwere ife nwanne akwa ifili na ime nwee ife ibenụ m n'igwe na ọ bụrụ na ụkwụ si gị ike na anị nwanne ọ bụrụ na akwasị gị ike n'ụkwụ ibe mba ya si dee ka mụ na gị tụtọrọ ya ebe a ka anyị maa ka o si adị baya si dee kwa nwekwa ihe mee n'izu ụka adịtị mmetụkwa m anyị ka ya wụnyekwa dị ma na ọnọ based on onye ọbụla mụọ egwu ekpili ọfụma ọ bụrụ na ị bụ onye mụọ egwu ekpili high life music ị ga-ama onye a na-akpọ Chief Prince Morocco Maduka nne mpa anabagokwa deteyo mpa jos kpọfekwa men na mgbede Thursday nwanne gbagobezikwa baidawe baibechukwu ịghọtago mana anyị na-eti ndị ọ metụtara aka n'obi si ha dibe ịghọtago Igbo niile ka anyị na-eti aka n'obi maka nwoke zara afọ ọfụma na ịghọtago so tatakwa mmụọ ga-awụnyekwagharị ya ọnụ banye ikpo egwu ndị anwụ tigasị mgbe ọ nọ ndụ dozie egwu den chetara m ofu egwu ya mgbe m na-enene wedding video my command na miss ịghọtago ofu egwu Morocco mmadụ ka ha ji wee batagodi hall daye ịghọtago ndị mma akpọ egwu a based on ka m nweekwalụ my man ọnụ maka Morocco bụkwa man ịghọtago and amakwa m na some of us kwa na Morocco bụ man anyị ịghọtago so mmụọ ga-etigo
tigodo egwu ya ntisizie egwu ya natazie ngwazie gị ka o si adị pịa ekwuzie gị ma ekwentị anyị ga-ejikwa wee kpọọ anyị ụba anyị ka mụ na gị nọkọrịkwa tata ewetago nwanne apụkwana na anyị na-abịa onye na-amara ka esi alụ ọmalọkwanụ ka esi eri based on ka anyị chọbakwa obi nwanne nna ọ na-abụ ncheta ihe mee this my command na by Morocco mmadụ ka na-ebe arịrị maka na based on ụdị uche oti nwoke a na-adịba ebunye mmadụ n'egwu cheki enu nke a mkpọpụgodo ilu gị na one of those things na ịma ụdị egwu a na-akpọzi kịta epụta one na-eti ma gelo ngwa na-eruzi nzi ka ezi mata onye anụnwa ka ọ nọọ onye baa ime ọfịa gbajuo isi ojuo isi ọba studio ọ na-akọ ihe juru ya ọnụ ọ na-enwe ezi ihe a na-amụta na dị egwu based on ihe a na-afụzi kịta mana wọchigodi ka ndị ochie ndị nna anyị ochie si wee kụọ egwu den na ị na-akụ egwu ị na-ege egwu ono ọ dịka a na-enye gị wisdom n'isi cheki enye ya na based on ka o sikwa adịbaghị that way nna anyị na-awụnyeli ya ọnọ wee na-asị anya jee nke ọma based on na obili ndụ ya ọfụma Igbo kwetakwa na ọ representila ya ọfụma ịghọtago na-asị Morocco mmadụ ka nyajisi ike nyajee nke ọma nwanne anyị anachietago na nganga redio show na-abịalụ gị na Hot 93.3 FM na Lagos nwanne nke tataz mụ na gị gaa na ịmana m agwabugo gị ya na mbụ na onwe ka o si wee dị asasị ka o jee chenjie injin oil na otego ọnyabalị ya without maintenance ịghọtago wee jezie ịtụ mmanụ n'injin so ọ bịazie by next week a agwa ya ka ya na mekanik si wee gazi ịghọtago mgbe akara ihe eji wee nweta m bụ 08182426591 08182426591 ịkpọọ m nwanne mụ na gị anọrọ ya na nka mma na ime ngwala ife dị na ya based on na ịbụ onye Igbo ntụ ọlụ gị na ị ga-asa nwee ịghọtago ka o si adị ka mmalụgodo etinyelu m alụ n'ogbe elo ekponye adịtayo mpa ka o si adị nna ahụ ehi ọma onye ka anyị kene aha m Chigozie a na-akpọ na Ekpere ọ dị mma ọgachigo ka o si adị na Ekpere na ọnwụkwa ebe afọ atọ kanopita ebe ọcha ebe ọbụla onye ọbụla jọsụ agara ụtọ ji esi ya ebe ọbụla ji ekpo ọkụ ebe ọbụla kpụwa ọkụ ebe a na ebe niile na-ekpo ọkụ by weather ọnwụ weda nwanne ya akpọchi ya azụ na ijikwa okwu n'aka ka anyị maa ka o si adị ka anyị maa na ọba ya ekpe ka m etinye alụ by mpụta hie ghọtago mma jọsụ chọọ ịnweta the hands ghọtago nwanne echisokwa na ịkpọ m na 08182426591 elompa onye eze onye nkụ n'enu nna onu ga-abụgodo onu ga-elo onu bugodi WPS Italian ka m bụ na Italian man ka m bụ na agwa gị onye a today ka m na-agwa gị ya na daddy iwere ala ịnụ Washington enweghị dịka gị iwugodi iyi ogo nwanne ebụlụ paasị moto ngị nwa bugodi injin by radiator kwa wee adịta ya mmiri ka a na-agbagodi gị n'alụ na ihe na-akpọbadị ngwogwo enwere n'ihe ọzọ mgbagotere Lagos ime na ebezidon na mmụọ tinyekwara alụ dị ya sị m nnọdụ hie na-ekwugheli na so mmụọ na pasakwa hie na-ekwugheli ka ịghọtago na-ele odukwu ya by moto mgbede mgbakwarịta ọzọ adịta ya mpa ozi gị nna alụsị mmadụ nnọọ ka mgbe m na otu nnọọ ya abanye otu wee abanye onye obodo onye na-etazi m awada gwogwo ndị awada by besden na m na-abịakwu na-etinye alụ dị ya stedio ka iwe ka dayamide na mba umenwere ife na nwanne ihu na-asụgodi ndị mmadụ adaka n'ọnụ onwede anyị ihe azị na onye ọbụla tinyere alụ dị ya besdon na ọ bụ JJC na ọ batara obodo na omụlụ anya ọfụma nna asụọ ya by kumkom ozugbo obulugodi nọnsensị naba ozugbo a na-agwa mmadụ na ahịa esire na ife dị mma mpagwa na ya afa gị na ebe isi akpọ ka anyị maa ka o si adị banyị na ịchọ ịgbanye gị laịsensị moto na afa m tibi ga-esi m aja a na-akpọ ayi ọgachi baik ka ndị aja dị na ọnwekwa ofu pinọpinọ nye m nọmba ya na aja mana amabeghị m ka o si adị amabeghị m onwe ka o si adị dawe onwe ha nsị ya ebunye mba ndị na-anọ dawe na-anawa ahụ ebe a ka ọ pụtara agụ na ụmụ sapụgodi ahụ ebe a na-etinye alụ na aja stedin
I tell you, onensi fugo digi now. More money in more of my Igbo language. So actually, the me more hands again now. Come up on a class again. I'm back class and bar. Come one, I know that I'm a cat boy for any nation up on Lagos now. I tell you, but mate, when Cairo Tapa. Makugiana or Bele, what I go based on no one Punamucha, and I'm Punagan, you now, you to Alumia by wisdom, Kowalum Kosia, de what I go, Kamuna Gipunico, and those on the Panakona, then one update, what I go. One I'll check here. Ekwekwo amagba nwanne bunye mu di uche ka eko si ade ekwekwo amagba nwanne so bazie nso imezi so bazie nso ka ijes imezi staba bazie mpa amaka jeda ya o so bazie ekwekwo amagba na afọ yo iwu aka obula efe ndị mgbu na anda ma na ide emi efe ndị mgbu ezigbo Italian man ka ebo yotago na mpa awụ n'aka awụkwa n'aka mpe wefe na just jiri nwanyị na-amịpụ ịma na national television ka anyị nọ jiri nwanyị na-amị aba just jiri nwanyị na-amịpụ azụ ka m na-egote ka nye gị nọmba m na ọ nọmba 10 ka m nye na-ahụ ya na ọ nnaghị parado m ife a na-eme n'ogbe daalụ mpa daalụ Ademma nganga Igbo radio show na-abịalụ gị na Hot 93.3 FM. Nwanne wiyo na-etinye go malụ n'ogbe na mma ka o si ada onwe ka o si ebe m n'igwe. Nwanne nke tata ka nna agwakwa gị oge bụ nwa afọ Igbo imenwu ife. Ọ bụ na imenwuru ya na based on na mgbe ị na-eje school na nwere ya n'afọ azụ gị anya ma ọ based on na ngị nwa bugodi eze serumon na ihe gbasara ụka na ilu ndị Igbo nwanne itinye alụ here ka mmalụ ife imenwu. Hello onye tinye n'ogbe. Wuyo. Gbagbam onye nkụ. Wuyo. Ịkaligo egwu. Nwanne ịkaligo ego ga-akaligo ya ndị amosu na atampa. Life ka nna agwa gị na amaka Jos na-egbupụ ụlọ gị for free now. Onye bụ echeso mikorodu na-akpọ ka ebe idebere ada anyị nwaanyị. Ọkwa ada unu jee ịtụ mmanụ cool down Tuesday ọ ya eme confession here life. Edison iyi na-ekwu. Nsị gị na ọ ji ịtụ mmanụ ọ ji iche injin ọya na ọfọ yi ọkwa na-agwa ya dade ọ na smile mana cheke na o jide gị na njọ na ọ jezi iche injin ọya ọ bụ ezi m n'oge iyi na-ekwuta na-apụkwara m ihe mere onye egwu anyị Morocco nwa mmadụ ka hapụkwara m ya na o wute m ihe mma bụ onye ọbụla ihe onye ọbụla ji ụgwọ ya mana ihe anyị na-ekpesịrị bụ ka anyị dị ndụ ka nka ya ka ụmụaka ya ka anyị na-ekpesịrị mana nwoke gbalụ mbọ onye ndị niile ọ metụtara ya dịbe ya ka anyị na-ekwu nke bụ eziokwu bụ na ọ gbara mbọ obegodo n'egwu niile o tiri iwepụta onwe ụbọchị ya ewepụta isi ya ọ dịka ihe na-esi taa eziokwu ka nna agwa ọ dịghị ka ihe a ụmụaka na-aba apụta akọghị ise ọ bụ na ha gbara ọtọ ma ha itibe n'egwu and ndị nsọ dị ka anyị ụmụ ya adịkwa anyị enene ghọtago based on onye nsọ m bụkwa based on onye karịa ichifada mana aka na consider na onye ichifada ghọtago nna afọ ụmụ ya ọ na-emebi my spiritual dom na m asụtakwala oyibo eme ka ncheke mpọkụ imenwuru ya na aka ma na ịmakwa na ịbụ ezigbo nwa afọ Igbo ka anyị gaa nọ nye m ntụgharị ọ ga-butuo ị na-agba oke speed ọkwụ na iti na amụ ụzọ akwụkwọ ọ ga-butuo ka nna agwa gị na butuo negodi ka isi awọrọ the question ihe ma na-ebidobere m ụlọ akwụkwọ mana m aga n'efu mgbe ife ada eme na ka mmalụ ife imenwu nke ikpeazụ a njụpụ ga-eme na-ji azụ wee nalie nwanne tinyegodo imi ọnụ by ekwekwa ma agba bunye m uche a ka ife olo ekwekọ amagba ya bụ ihe ike mee ọhịa amara o nwere ihe ya eme kịta oke ahụ gburu ana amara na ihe mere n'obodo karịrị akarị na ike otu a Morocco nwa mmadụ ka nwụrụ anyị na-ekwu okwu kịta anụ ha anụ ya n'obodo n'ebe etu emu ya onwe ọma nwoke ma nwaanyị na-edebe ma ị na-eji ugbo ma ị na-aga mmiri ma ị na-eje ebe ọbụla ihe aga si ya na cheta azụ bịa mara m ihe a na-ekwu ma ọ na-eziokwu ihe ama na nwoke a nagodi ihe dị ike mere n'obodo
na mpa onwe uche nchọ ebunye na ịma disi ọkwa echibere gị echichi na village echigo gị echichi echichi mmadụ na aka hapụ ịnwụ n'oge n'eruru ka ezi nke bụ ka ị hapụkwa ịnwụ na cheki enyi ya ka na cheki si enyi anyị na-ebịabazi ejizi ụjọ eti mmọnwụ na ọfọ you jizi ụjọ tibe mmọnwụ ngwa ọgwọlọ ifemele ya bụ na mụnwa na-echizi gị dị echichi bai onye obodo bai ndị ime ogbe wee ghọtago ngwụwagodi bụ eze amamife n'isi onwe ya budogodie ya anyị gbukwanago ghọtago kọrọ m aka ka m were onwe m kọrọ onwe m aka ngwa kwụọla onwe gị aka n'ebe ị nọ just kwụọla onwe gị aka ị na-awọrị m gị onye nna n'elu ụwa mpa nna dị isi ike ọ ya agazi daalụ nna daalụ mpa ka m chọọ m akara aka m mba ọ dị ezigbo mkpa laịf ka m na-agwa gị mana ịchụsịkwa ya mee ka eshọ na banye mgbede na ngwa nọrọ onwe gị ọrụ ada ama ama ịghọtago ada ama ama ọnịcha gwara obosi nwanne ọ bụrụ kịta anụnwa ka ị gbanyere redio ka ị nwere ike na-ajụzi ka ife na-efi ozi ka ezi ndị na-eme mkpọtụ a nwanne one aka o si adị n'ime ogbe na odogbu ada adị sọft odogbu ga na-eji nja aka nwunye o ji wee tinye alụ ebe ọbụla ọ bata ọ dị ka ọkụ a na-enwu adị cheke ya ọfụma na hot fm ka anyị nọkwa ebe ọkụ na-enwu nwanne rizidie na nne uche ka m na-ebunye bayasi de otu ka m na-apịa gị n'isi nwanne onwe ka o si dị nne bata n'ogbe ịbata ihe nwanne ya alụkọ na ọkwa nke enwe drọp nwekwa aka nsi nwekwa nweta yọtago nwanne eme na-exchange na trade by better life ka nna gwa gị 08182426591 08182426591 echezikwana ọka bụ nganga Igbo radio show na-abịalụ gị Tuesday, Thursday na Saturday 1 p.m. to 2 p.m. na nke tata sonwe iyo nọ ya dịkwa izi oyi kalikwalo anaghị na-emenụ hello onye kpọnye ndị nepa akọnt gị ọkụ alright 08182426591 hello n'ọkwa ndị Anode Avenue bụ ndị na-abatazi kịta anọ maka iri okwu ana ebe ịma na ana dị anyị wee bịa adịghị adị anyị wee na hello onye kpọrọ nke m na-arị ngị nọ ọrụ ngigo mpa ịbatakwugo ịgbagba nwanne mgbe imechigodi na-adọnye m na-adọnyegodi mụ na adịta yo mbụrụgodi ji ihe mbugodi bụ New Yam Festival n'isi onwe m mpa ọ na-enye m obi aṅụrị ịga na onu gị nọ nnọọ ọ dị m nnọọ ka nọzi nnọọ n'ụlọ na afọ ihe ọkụ ihe asị m lụba ihe nwere ihe ọzọ m na-alụ na ụna aka m sikwa nọdụ that very day the call batalụ mụ elodugo m the first bus ọ na-apụ second one na-apụ na nke ịtọ ka a na-asị mgbagomezie Lagos nsị m na mis nekwa ka o si adị mpa afọ anyị na-ebe isi akpọ na maka ada ama nwee ka ndị Federal Safety tinye afọ m bụ Ike ana m akpọ from Tego Barak n'afọ ị na-akpọ ịma na nwunye iyo ka tinyere n'ogbo mana mụ na barak dị ya biko ka m butuzie onwe ka o si dị ị nọ na uniform mba anyị abụrụ ndị mpịawa azụ oke so m wepụtakwa onwe m bikos m bịa nụ barak mụ achọkwa iji nwa ya na-agwa m kwasị responsible woman mana ọ bụrụ ma sayịda anyị bụ ndị ọchụ udo mpaka ka o si adị na ka ede awụ onwekwa ife na-eme na onwego onye gbabala ọsọ onwego onye mebe mkpọtụ dawe ebe niile jụrụ oyi tata mpa enego m anya na afụgodi na ihe ngwa ga bụ Memorial Grammar School ndị Memorial na-amụ Igbo ọfụma awụkwa n'aka ị ga-awụ aka mpa metro n'oke oti ya metro ka ego metro animo etide nna mwa Jos nọdụkwa by dengram dayo afọ you elu m n'isi mmiri na anyị ka anyị nọkwa ihe ghọtago anyị n'afọ ihe ọmụlọ na mwa ga Jos kwụọ gị oti na ka ibunyezie m uche bayasị onye obodo bayasị onye maka o si adị ghọtago akwụsịrị m ike mgbe Jos bunye m uche na mụ afụgodi na ebu Solomon ụra tụ ụtọ agwọ ya agwọ mgbe bunye m uche a na ụra tọ ụtọ agwọ bịa agwọ ya agwọ life mpe wolugodo ọchị bido
Mpajigodo ọchị. Mana ejide mmadụ na mberede okwu ya ka o si ọdapụta. Okay. Ọtọbụ ụta agwọ ya agwọ. Ife ọ pụtara bụ na that is nke ị na-eme na-emesi ike, nke ị na-eme ọ na-atọ ụtọ. Isosi ya ike. Mpa ikwu na ebujelie ndị Judicial Panel of Inquiry. Reply inye na efu ndị na-enyocha maka ihe niile bụ over the years na ndị a na-eme na ndị a na-eme ha nwa ka m ebujela nsa ga ka ha nyocha ya because so na my wisdom now ịghọtago odochara m anya mana I believe na mbujelie ndị Judicial Panel of Inquiry na ha ya atọrapịa ịghọtago mpa ịnọ mma na ife adịghị okwa ka o si dị ebe a ka nna anọ stedi ebe a bụ warehouse mbụrụ shop mbụrụ headquarters bụrụ ihe niile ịghọtago sọsi eme enwebeghị na abụ sales girl mma trust nwu sales girl karịa ụmụ boy mana nwere sales girl uru niile dị na ya dị na ịkwesịrị maka o si adị na so ihe nka na-eme na abụ nwe nweta sales girl udo dị mparado mma ife adịghị eme nna Nganga Igbo Radio Show na-abịalụ gị na Hot 93.3 FM nwanne ifugo ka anyị si eme n'iya n'ebe a nụnwa anyị ga-ekwe ka aka ọlụ ga-aka ọlụ na chetakwa na mpịa gị na OTO na anyị ka nọkwa na mwute based on ọnwụ gburu odogbu Morocco nwa mmadụ ka eze egwu ekpiri mgbe nwa bụrụ mgbe nwa ka ọ dịba nwanne ịmara ife ị ga-emelụ mma nwụọ nwanne melụ m ya kịta ịghọtago based on onwe ka o si dị ka mụ ama na nri juwagoro ọnụ wee naba ọya ka Morocco na-ekwu na ịmara ife ị ga-emelụ nna gị ma ọ bụ nne gị melie ya mgbe ọ nọ ndụ ghọtago onwe ụfọdụ ndị komman na kommis jos nọdụ na vileji na-anọdụ na nleka nwanne ofu kọp rice ha afụlọ achịcha ha afụlọ taa nwanne nọdụ na Lagos maọbụ ebe ọbụla ị nọ na-aza big man na-aza odogwu na-aza eze nnụnụ ị na-eme majik ụmụ nwaanyị akarịa gị alụ cheki enu ya na mpa cheki just ka mkpogodi gị n'akụkụ na-abaghị bai ka mụ na gị kpakọrịta ya ka ọ dị ka ya na-eme nzukọ ịghọtago ụka bụ ilu na aka nchi ibunye gị na cheki godi ya manụ gị ma ọmisi gị jos nọdụ na villa akpị ya lepuo kichin ọnwale ife tọgbọn ị nọdụ na Lagos na-aza big man cheki ya na-aza ọba ịnọ na-aza Alaba International nwanne cheki ya na that reason ka njos na-enye gị na based on na m bụrụkwara ya from Morocco nwanne ịmara ihe ị ga-emelụ ya ọfada ma ọnwụ ọ bụrụ mgbe ọnwụ ịkpọba mee na-abịa kpọba kasket ibuyalebe akpati ozu were ya gbaba egwu tọba tenti tinye kula nri nwanne cheki na tachigodi dị manụ kịta ọ nọ ndụ na mkpọ gị ngwa gị na-eme eme mkpọtụ mana deti na-ejugo m isi na dizie ka onwe ka nsefi ka something just uche ka njọs uchi bunye go nwanne ịkpọ the man nwanne spoil ya na old man gaa na-eyi sọsọ isi agụ nwanne ịchọ na joggins ama ndị ya mma n'alụ che na inye chinos na pịa ya belt chinye ezigbo sneakers na ọma ihe alụ gị ya misi gị na-ama sọsọ ọgọdụ nwanne iche na ịkwali ezigbote up and down na omeyi cheki na ịnọkọta spoil ya nụ ndị a na ọkwa ndị a mee gị ihe ebugodi life ndị a bụgodo ndị izi kpọpụta gị n'elu ụwa bunye gị uche bunye gị ihe niile ada ama nwanne gbado anya nke ọbụla ị na-eme na-ewerukwa ụlọ na-ewenalụ ụlọ ịghọtago maka na akụ akpa sọsọ na mba ọ jọgbukwala onwe ya mana ịnwekwa iwe na-alụ ụlọ nwanne uche ka m na-ebunye gị na-akwa m aba mba maka ụfọdụ nwezi ike isi ọga anyị na-abazili anyị mba na nnọkọta mba gbakwalụ gị mba n'enu ụwa kwa na wafọ yu na anyị niile nọ n'ụwa ụwa atọgbugokwa onwe ya nwere onye nna aba alụ mba Nganga Igbo Radio Show na Hot 93.3 FM nwanne chetakwa na anyị ka nọ n'oge egwuregwu mgbe ahụ anyị ji ama na gị bụ nwafọ Igbo na-akwa esi gị aka n'ukwu na gị bụ nwafọ Igbo ụkwụ esikwa gị ike naanị sọsọ ihe ga-emebe ebe anụnwa bụ ịbata n'ihe mmemme anụnwa ịgwa m ka o si adị mmụọ amazie ka yọtago ele onye kpọnyere buyalịa na-agba mbọ na ị ga-enweta anyị 08182426591 nwanne 08182426591 nwanne ọ bụkwazie na ịbata na-enye gị nsogbu inwekwazi ike izitere anyị ozi na WhatsApp ịbanye n'igwe ịntanetị nwanne ebe m na ebe ahụ izitelu m ozi na 08180089933 hello ndị ya ada ya achọrọ m bịa ọkwa ngwa ha agwa ha ha na-achọgharị m
Sa Morocco just blue reasoning dojuo ebe niile na-efia nwanne cheki godi ịmana na akịta anyị nọ na Nigeria ọgbaghara dị ebe niile onye nọdụ na akụkụ nke ma ndị n'obodo oyibo ya nọdụ ọfụ juo isi ka mụa na-agwa gị ifo ndị niile a na-ebute katakata ebe niile nwanne ndị a bụ ndị afịa na mkpọ gị ngwa gị ine na-edi temperature ị ga-aghọta ihe a na-agwa gị netwọk jos na-ebetọli m na-eyifi a maazịkwa m ije oke ife na-emezi nwanne biko mana na-agba mbọ na jos na-agba mbọ n'isi agba mbọ ka ịbata m ga-ebu oku gị ghọta gị ga-emegide melie ọnwụnwa maka na asị na onye gbaka mbọ itiwa ini ego nwanne ibute ike so na-aka nsị agwakwa gị na-agba mbọ ka ịbata n'ihe mmemme nwanne efugodi ka ị ga-esi pibagodi iburugodo anụ ọma anwụ ga-anwụ mmiri ọma na mkpọ gị ngwa gị na laịf ka m na-ebunyekwago mụa josu jiri nwaanyị na-ebunye gị dị oti Fadem 08182426591 08182426591 n'uche anwụ kwa Morocco bụ niile anyị na-eyife ya ka mụa josu wolokwu ya na align kwa onwe m by that way ghọtago nwanne ka anyị cheki godo ya ọfụma na based on katakata anyị na-enwe n'obodo onye pụta osi na osi ebe a onye pụta osi na onaka osi adịli onye pụta osi na onaka osi adịli magodi ka ọ ga-adị magodi na ọ ga-adị ma ọ bụrụ na anyị niile bịakọ ọnụ hapụgodi ebe anyị si onye asị gị na ya si onye anya bụ onye Hausa onye asị gị na ya bụ onye Igbo onye asị gị na ya bụ onye Yoruba anyị abịakọ ọnụ bụrụ one Nigeria nwanne anyị megbukwala ya na mbụ ghọtago anyị megbukwala ya na mbụ anọkatakwazie men wabakwa anya mana biko na anyị menwuli ya cheki ya life ka m na-agwa gị ọ dịzie ka a ga-asị na ebe niile na-enwu ọkụ na ndị a dịburo na mbụ otegonu ndị a dịba na ọ ka dịkwa possible mana ada amakwa ama Ọnịcha gwara Obosi enwekwa onye na-akarị ọnwụnwa ga na-anwakwa pepo obodo ndị ọzọ na-enwegodi ọnwụnwa nwụrụ ebe ọnwụnwa adịlọ ma ndị a na-eme na ha bụ grade A country nwanne ndị a na-enwe matasị nke ha kama na onye buru ọ na-awachi maka asị na ọsọ ebe onye bi ka ọ na-awachi onye gba akpa okpu shu ma ebe ọ na-afịa ofu na mana anyị pụtazie tọgbọ nke gị mkpọkọrọ agbata obi ama na ịbụ nonsense man life ka na-agwa gị na Eze Solomon nọ on the table just na-edish out wisdom on a free basis kwa nwanne ọ ibulu efere gị bịa nkwụnyelu gị nke gị watọrọ ya agwa na mmadụ na they tell you uche ka just na-ebunyekwa ebe a nọ the normal level so biko anyị just gbakọta ọnụ hapụ titi a na-eti ebe niile onye ọbụla agbakọta ọnụ anyị ejikọ aka ọnụ ka ewere ofu obi jebe maka na ọtụtụ ihe emego ọtụtụ ihe ayasakwugo ijiri aka kịta ihe mee izu ụka one ma one gara aga ọtụtụ ihe enyemaka ndị mmadụ ma ebe menụ si atachi ọsa ma ebe ha si ewetakwa ego ha ji eme majik ka people just banye mụnyecha ya ọkụ nwanne cheki ya na ọ bụrụ gị nwetara onwe gị by na ijọsụ nnọọ tido n'ofu ụbọchị pụta si na isi ejugo gị isi je mụnye business premises mmadụ ọkụ nwanne eme gị ya ka obi ga-esi lewa gị na ọ mkpọ gị ngwa gị nwanne datin isi ka ime ị na-atụ iche ka ọ mata mmadụ what if na ada nne gị nwere ka o si tinye ilu n'ime afịa nwanne mazi dị iche mapuo ya isi ọbara eju ebe niile life ka m na-agwa gị na cheki nwanne nke ọbụla ị na-eme ihe izi ya ajụgodo onwe ya nwanne ọ bụrụ na mmụọ bụ obi na adabịa ka mụ na ya chịkọọ isi ọnụ akwa ya abụla ada obi mana ọ bụrụ na m bụrụ obi na-agbasa adawo ka ife anyị ga-abụzi irisi na oyi ma ka o si adị na Bible kpọrọ ya the golden rule Sunday school days Chineke nwoke agbagokwa mbọ nwebekwa ife m emebe ka mma nke ọya nke ga-abụ akara aka m nwanne eche ejegidegonu m na jee ma na ka ọ dịbụgodị ka anyị na-achiatakwa n'ihe anyị na-eme biko ada ama nga Igbo radio show na-abịa na Hot 93.3 FM nwanne ọ bụ na Igbo ọ bụ na o si ga ike n'ukwu na ịbụ nwafọ Igbo na ị ga-emenwu ihe dị n'asụsụ Igbo ibe m na ekwentị ahụ ka mụ na gị nọrịa ka anyị gwurie nya bụ egwu ka anyị marụ na nwafọ Igbo ahụ a na-akpọ gị na isikwala ike. Hello, onye kpọnye? Hello, mpa. Good afternoon. Onye ka ị kene? Nneka from Agwa. Hi, Nneka. Nne, ka ime? Nne, ọ jụkwa m ka
na-adịkwa m mma. Mana ọ na-abụ nneka ifela na-eme m. Nneka ka ime ka ebe isi n'isi akpọ gbachikwa m nkịtị. Agọ? Ọnwụkwa ife na-eme ebe ahụ nwe ebe anwụrụ na-apụ. Ọ dị mma, nsogbu adịrọ. Eji m n'aka na ibugodo adị Igbo na ịma ihe niile gbasara Igbo ọfụma ọkụ ya m. Nwere ị ga-amụ ya ị ga-amụ ya. Ngwada a ka m jụọ gị nke a based on asị bụ na ndị ama m na ị na-aba kitchen steeti. Taka ka m jụọ gị nke metụta with kitchen ka ịtụgharịzie ebunyezie m ya by uche by wisdom ịghọtago. Ọkwa imenwule ya. Ngwada nke a na-aka m jụọ gị ya. Afọ iru ofe emetekwuo garị tụgharịa alụm ya. Just bunye m dị uche kọwaa alụm ya ka o si adị. Afọ iru ofe emetekwuo garị nya esisi ofe na anụnwa afụ ka iru dị ofe dị emetekwuo garị kọwara anyị dị inu. Ọ bụ na afọ ife ị chọrọ ime ọ bụ na adịgo mma n'ezie ya. Some form of motivation ọkwa ya. Yes. Asa don't worry, I nọ na national television. Ọtago na onwe steeti nke ala ibunye gị mana mụ echeki gị efu na anyị nọ na national television ịghọtago na ndị mmadụ na-ene n'anyị. Mana onwere ọtago ọkụ ịghọta ebe nsi abịa. Mana bifo itinye alụ onwe ife nche ịjụ gị bifo itinye alụ ọkụ ị na-alaiki onye laiki gị. Gbarado mma asa bye ojisi ike daalụ. Ngagi Igbo radio show na-abịa na Hot 93.3 FM. Nwanne echezọkwa na nna ada amakwa ama nwunye ụka nọkwa n'ime ogbe just mụ na ndị ụmụ iyo anya na-etitọrịkwa na-ebunye uche. Elo onye kpọnye? Eze nkụ ịgbagbagba imenwuli ife obi ga-apaiwa na ọfụ ya na nwanne ụsụ enwere n'ilu na mụ enwekwa anụmọnụ na just ntinye hie a na-eme na nnọ na ọfọ yu na nwanne ịnọ na steji na-akpọzi gị na Nneka chọzi ka unu gaba n'ife. Onye ka m ji wee butuo ịmana the chemistry abịago dịka a ga-asị na ọ na-achọ ịbazi na the biology mmụọ cheki nwa na-adala gị pa butuo na anọ national television ka anyị nọ na anyị na-achọzi ime m offload n'ilu afịa cheki akpọbekwa m tiketi na-eme m offload na ndị agbụrụ anyị etinyekwa alụmalụ cheki gịnị a na-ekwusi Alaba International na so ngwa abụgodi nọmba 1 na Alaba man. My brother, ọkwa ebe anyị panyere na n'okwu ebe ikiri mmanwụ. Ị na-ewenelukwa ihe ụlọ ka njigodi gị ba mbido ị na-ewenelukwa ihe ụlọ na anyị na-elu ụlọ na akpa n'ụzọ adị atọ n'ụzọ akụlụ na amala ya kpalịa na efugodi gị na ama na ebugodi eze wisdom na imenwule ife mba odogo nwanne m goliwe na Chukwu enyego oge ya mana anyị nọ na nwute na Morocco rapụrụ anyị bụ ndị Anambra na mmụọ isi na-agbalịgodu m isi na-agbalị m ebe ọ nọ wute m bụ na personally ihe a bụ egwu manụ ma Morocco manụ mmemme isi m invite mgbe ha ka na-eme lovi egwu Morocco ka o ji apịanyere ya steeti mgbe mụ na my wife nọ yesterday kpọligo egwu echewo nsị a na Morocco agbaligo m obi ọ gbaligo mmadụ obi nwoke bụ na amamihe na ebe ọbụla efere ya ọ bunye gị wisdom life and direct mba anyị bụ Anambra asị na okpuru obi Morocco ga-ezu ike na ndokwu ọ nọ n'eluigwe ya na Virgin Maria nọ na ọ na-ewọta so ngwa jos bụrụ kameraman n'eluigwe jos na-afụzi ihe na-eme yesterday ana m afụ ya n'eluigwe na iri nke anọ m na mpụ ya na nlọ na ya na enwe anyị nọ na-ekwe n'aka na ọ na-acha ite egwe n'eluigwe na by na ngị nwa jizi 42 inches gị na-afụ ihe na-eme n'eluigwe ọkụ ya mụrụ agwa gị na ama m na imenwule ife na aka ịma na-ebukwa nwafọ Igbo imenwu something ọya na ka tara ya ka ike kwalụ mụ na adịteyu ngwa na nke azụ ajọs maka mụ afụgodi gị na ama bai na onwe ka o si adị na-agbakpọ ime ọfịa steeti ka mụ abụnyekwa ndị bai ndị ime ọfịa anyị so m n'azụ agakwa mbara cheke agwụgo gị na anyị nọ national television ihe ọbụla ị na-eme ma na anyị nọ national television ịghọtago televu ka nna nnọ hie ịghọtago mpade nke a ọzọsụkwa m ka o si adị bunye m uche a na akwụkwọ juru ime ọhịa mana aba achọba ọkazi
just tụgharịa ya akwụkwọ juru ime ọhịa mana abụ achọwa ọkazi o gosi na ndị mmadụ riri nne na mana abata achọba onye iji ihe na-akpa na onye bụ onwe ọpata ịma na ife emewela na ọkwa ifo Disemba agodi amagodi na imenwule ife na Disemba afọgodi gị na-amagodi na magic man ka ị bụ n'isi ga-elo mgbe magic moment ịma na ata adịgodu n'ụzọ ma abata achọba nke egwuye n'elu na mgbada na ebuteta ata mpawara na ijọsụ kpọfee m n'efi abaghị ịzọta ihe m ji ugo bunyekwa m n'uche ghọtagosikwa onye ọbụla jee gbaba mbọ onye ọbụla jekwa gbaba mbọ jekwa krismas na olugokwa ghọtago ịnalụkwa vileji anyị na-esogharị gị oge niile ịghọta enwe anyị gbaa gị ume my brother daalụ mpa ị ga-emelụ nwanne itinye alụ n'ime ogbe gwa ha na nganga igbo etinye gofu mụ ekwechirigo n'obodo a ghọtago nwere ihe ọzọ m na-alụ ghọtago sọsi ya nna ebe a bụ lodu moto mgbede nsetụlụ ọchịa ma nnaba life ka m na-agwa gị cheki ya na maazị ụgbọ aka mụ a na-amakwa ndị moto kọndọkta a na-aga n'igbo udo dị na ala mba mpa daalụrụ nne ngaghị igbo redio show na hot 93.3 FM na men na-akpọfekwa m n'ifi a mana nwere na uche ka ijọs na-ebunye onwe anyị onwe ka o si dị itinye alụ n'ime ogbe anyị ama ife na-eme na ịgwakwa anyị ka o si adị by side go elo ya kpọnye mpa onye mpa ọkwa belu m na jọsụ na-akpọ ọlụ ayi onye nkọ ọkwala ife ọzọ dị na-alụ n'elu ụwa na onye na-amalụ gị nwa godi ịma na o tinyere ilu na alaba ka oche ọcha ji afonu ka o tidokwa adịteyu na efugodi gị magodi na ilu jam cut off mark mpaka ife na-eme ọ na-ewute m na nwanne nwoke m nwoke apụanyela mmụọ all senior brother my father so onweghị ihe enye by condolence ị nwere ike inyeluo m ya oyelu family udo dị na aka wụ nsogbu oyelu family mana ọnwụ wutere anyị na-ayọ ndị ọ metụta aka ha dịberi nne aka na Chukwu tinye aka nabata mkpụrụ obi ha na ndụkwa ka ọ bụla anya anyị n'elu ọ bụla anya anyị be Chukwu anyị nwa abụla anya ya n'elu ụwa mpa ama m na gị nwa na ịda aba klaasị mgbe ị ga skuul mana mgbe anwa ịbalụ onwe ka isi mụta anything then na amụtatụkwa m obere so nwa anụ gị ka mma na-emụtatụ nwa obere nwana m na ka mma ma m ga-agbalị ike m ngwa na ka mwa ajụzie gị this one ka mma na ime nwere ya in fact mwa chọọ ka ịtụgharịzie elu m okwu na ntụọlụ gị ya n'English ibugharịalụ m ya n'Igbo ọkwa ime nwere ya ngwa na-ege na cheche ike just ka m gwara nwaanyị chepụta alụ gị ya anyị ala ịgba speed the local government chairman is here nwanne tụgharịgodi ya n'Igbo ka nnugodi ya the local government chairman is here tụgharịgodi ya n'Igbo the local government chairman is here ọ pụtara na onye ọchịchị onye isi obodo n'ebe a onye isi obodo Naijiria ka onye isi obodo Lagos ke nke mba ọnwụ obodo Naijiria abịa na steeti enwere ọda na-akpọ ọkụ efugodi gị antị ọbụla na mark godi ya exam paper gị ya na ife na-emegodi life ka nna agwa gị ọbụkwa banyị na nna achị na nna awụzi gị na anyị mana mmadụ so na-agba ya reality o ghọtaga antị ọbụla na mark exam paper gị magodi na ya na ife na-eme life mpena mma na just nọdụ mma ịghọtago gbakwa mbọ na akwakwa ka o si adị ilichala efe ịghọtago mana elifekwa n'oke ka nna agwa gị nọdụ mma daalụrị nne thank you for calling. Alright, nganga Igbo radio show na hot 93.3 FM nwanne ifugo ka o si adị na nne mma jọsụ na-aka achịkwa trips ebe a based on na ndị mmadụ jọsụ na-etinyekwa alụmalụ tata ọtago na-etinyekwa alụ na-agwa m ka o si adị ka mmalụgodo onye tinye alụ n'ogbe. Hello mpa. Hello, me. Hey, daddy. Good afternoon, sir.
na onye nugodili onu ga-amagodi n'ihi nọ na-abụ cloud 4G. I dey tell you. Ada bekee kwana. Na ada bekee je ịtụ mmanụ n'injin. Otego na otego. Tim bịazie ịta nchala. Ọ sị mba ka ọ je tụọ mmanụ. Mkpọ gị ngwago. Okay, ebuka dey go from banana. I dey tell you, ebuso onye nna na ndị banana. Na udo dị anyị n'ofuma. Na mana unjosu na-azakwa oke afa, mụ ajosu tinyekwa alụ the other day, ofu kapitopito si ju ebe niile. Unjosu welo oke afa dobe dị ya. I dey tell you, ọkwa packaging nke unjibile ebe a. Mkpọ gị ngwa gị na ọta ka ịla gwa m ịgwa m ya. I dey tell you, maka ife na-eme ka eko ogbe dị na ogbe ajụrụ oyi ka ọ na-ekpo ọkụ. Na ogbe jiri oyi taa Satọde na. Adetenyo ịnọ ijosu nọdụ indoor gbanyela onwe gị HD gị na-enenekwa. Na ka ndị olori ka nna. Ife dị mma ngwa na mpa ama m na mgbe ị na-aga skuul ịghọtago na mgbe na onwe mgbe olu ọ dịka onwego mkpụrụ na-abata n'ime gị emegidezi ntị ụlọ dị ime nwa ịyakwa aba that time. Ka mma ihe imenwu na mbunye gị uche a na just ịgbakwa m return just mbunye gị the ball ịgbakwa m return ka anyị mee exchange of pass ịghọtago. Ngwa na otu onye tụọ izu ogbuo ọchụ, ofu onye tụọ izu ogbuo ọchụ like ngwa bunye m dị uche na ama m na ntị unu mụrụ ejima na so before ọnachi ya tolu 6 months by that time ọbụla akpọchigo. Nke a karịziri anyị mpa ọ bụla ịkpọ ofu asa na-adọbịa ya n'akụ na-ekwochi ya isi na-agwa ya na without you I'm worthless, without you na okuku ume m agwụgo. Nke a dịlụ gị izu ọkụ ya mpa. Nna ngwagba dos welu nwaanyị mepụ asị gị welu nwaanyị mepụ imezie ya ọdị ovios si ma na national television ka adị iweluzie ime ya ọdị ovios na ị na-agba ọsọ. Nga gị bụ radio show na Hot 93.3 FM. Nwanne oge m jos jiri nwaanyị na-eme whining mana mụ aka nọkwa based on na mfụ gị n'anya nsikwuo ka nnọdụkwuo ihe ka m buchalụkwuo ofu oku. Hello na onye anụnwe jos sizie ka ịma na nọmba ma na-agakwa aga ka ịgbazie mba flashing cheki ya na ọmkpọ gị ngwa gị mụ jos return ọlụ gị SMS na ma ka o si adị na 08182426591 08182426591 ịkpọ anyị nne anyị ama ka ogbe gị dị na anyị machakwazie ka ogbe dị mmalụzie n'ime nwere ife asị onye Igbo Igbo. Hello mpa onye mpa nkụ awara awa efugodo gị mana ịbụ chinchin onye ọbụla sị na anụ ga-eme ihe disie nwanne anyị ga-awụnyere ya akanwụ n'ime ya life na ehihie ọma nwanne mmadụ onye ka anyị kene iwe dị m n'obi na nwanne m nwoke ara bụrụ anyị nwa butu ọ metụtara onye ọbụla nwere onye o metụrụ eziokwu ka nna gwa gị ọ metụta onye ọbụla mụ ajọsụ na-eche ikikwe onye mụ na ya esi wee lụbaghị ka o tinyela anyị alụ ebe a nna nezienu na chekizie ya nwere anyị niile ga-edibe tago anyị dị ogo ni already ka chukwu nara mkpụrụ mgbe ya na ndokwa ise mụ ajọsụ kịta anụ a na-achọzi ka m esi baa studio ịghọtago mba studio nya onye osi aza Morocco ọ bụrụ Burkina Faso mmụọ azaba egwu eseti edo afọ gị na agwara gị ụnyaahụ na nta ka m na-agwa gị ya akụ ya o nwekwa ike ịbakwa na studio set mekwa ihe Baịbụl anyị na-emekwukwa anyị nwa akpọli na otu esi emepekwara anyị mba studio na mbụrụ wisdom nnata wisdom nke nnata wisdom ebe a ngwọkọ ya ọnụ nwanne ili ngobis agwọrọ agwọ ịmago ka o si adị na adịta yu na nke eji ezigbo plantain chara acha gbọọ nne m kpọọ gị ngwa gị na mkpọọ gị ngwa gị akụ aka ege ntị ada bekee ọtọrọ ka ebe ọ gara ya na-eme adịrị izu na mpa icheke ha many months agago ma lockdown m ihe niile injin na-atazino nchala na yọtago ama m na ịghọta ebe m si abịa mpa ọ chọrọ ịga asa njin ọ dị ịtụ mmanụ n'injin yọtago ka olu on Tuesday ngwakwa ya ọ ebugodo ụzọ mmegodi m confession ebe ọ jee like
mekanik handle the engine ghọta ebe m na-abịa mpa onye ebugodo ụzọ gbagode mmụọ bifo ọbịazie sabu nwa bikos cheki na ịma na mmụọ bugodi na mmụọ nọ ebe a nnọgodi bụ injinia n'isi onwe ma ọ hapụsịa injinia dị ka m ga-atụ dị mmanụ n'injin jekwuru mekanik ọzọ mkpọ gị ngwa gị na efele mpa agbakọdụ na ọbụla ọsọ ka ị chọọ ịgba na bikos mmụọ jos chọọ ịkụgo ofu wisdom ka ibunyekwa m ya bak agbakọdụ ọsọ ngwa na efolo na onye nke ikpeazụ si wee gbaa ọsọ ka mmụọ apịakwa gị by the wisdom and mmụọ achọrọ ka ị gbaa ọsọ ịghọtago just kwudo ọfụma ghọtago ọ ga calm down itu na amụ ụzọ akwụkwọ ndị anụ abụ it na-akwụ n'ilu na-anọ n'ilu klaasị antị jụọ ajụjụ ewonye aka elu ka ntị ya che na ọnwụ ya ha ka ntị che na ọnwụ ihe dị ha n'ime ngwa mpaka njụọ ga-esi na oge m agwụghị agwụ nna otu onye tụọ izu ogbuo ọchụ ofu onye tụọ izu ogbuo ọchụ tụ ya gwagodi m ihe ọ pụtara mpa ofu onye gbaa izu ogbuo ọchụ ọchị egwu nji eduna gị na kọlụ ka na-abatakwa ọ na-ewute m na-ebufe n'unu na mbufe unu ịma na mmemme ịma na Tuesday na mma enwe problem ebe a nwanne ebe a ka m na-awụsa ọwa nwụlọ na-ebufe ghọtago unu wee mee mbufekwu m wee mee mbufekwu unu wee na-asị unu daalụrị nne ndị niile sonye na nke taata nwanne unu nwa mekarịsị adịte nwanne ebe ọbụla ị nọbụrụ ezigbo nwa afọ Igbo wepụ aka na nke ọjọọ nwanne nke dị mma tinye alụ na ya ịpụtakwala ebe a bụ ịgba mbọ nwụlọ ya gbakọtala ọnụ ị na-agụ moto nọ na main road ọnụ nwanne adakwụ ofu ebe ekili mmọnwụ itinye ebe ị na-agbakasị mbọ ọ ga-abalịle nwanne ofu nkwa na-ekwe gị DCA eziokwu na DCA agwụbago mana ọ ka fọdụkwa nke fọdụ ụnụ ka fọ nwanne ọ bụrụ na anụ isi ye n'ọkụ ekwele ya chọọ aka m tinye na ọ ga-eye DCA nwe iyi ọ na-asị gị onye afọ taa ka afọ ya echichebilizie m on Tuesday God willing ego bekee ga-anọkwazi ebe a ma ọ bụrụ na ọ nachieta na bai mmanụ ọja etu a makwa m how long o ya take ụtaga ịma na mgbe ụfọdụ ibuje moto na mekanik ọ nọta aka mekanik a na-asị gị come today come tomorrow so bara ka ihe nwa na Tuesday na mekanik ji ya gara apịa aka nwanne ka ọ dị